Ehihie ọma nụ ụmụ ọdịnala Igbo. Asị m ka orie tata retara anyị ndụ, retara anyị ihe ọma, ilu anyị gazie, azụ anyị gazie, n'aka nri anyị mma mma, n'aka ekpe mma mma. Asị m ka ọmaka meela anyị, onye chụba anyị ya daa, onye si na ya akwụrụ n'ụkwụ anyị na-abụ, onye aha ya akwụ anakwa ya ada. Asị m na akakaka ya ama anyị ma jijiji ya ama anyị. Ise. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbaroma Ụzọ Mmiri. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, ụkwanụ dibịa ọdịnala ka mbụ. Isiokwu nji maka ya wee bịa tata bụ orie, bụ maka ụchụ. Gịnị bụ ụchụ? Mụ na onwe m kọwara ụchụ dịka adịghị ike ibe. Ụchụ bụ ọnwụ ike, ụchụ bụ mmiri ahịa, ụchụ bụ agakata n'iru agaba azụ. Nwe na-ajụ gịnị bụ ihe nwere ike ibutere mmadụ ụchụ n'ụzọ ya. Ife nwere ike ibute mmadụ ụchụ n'ụzọ ya bụ: nke mbụ bụ alụ. Gịnị bụ alụ? Alụ bụ gịnị? Ife ana na-asọ nsọ, ọnya bụ alụ. Ife ana Igbo na-asọ nsọ, ị na-eme ya, ọnya bụ alụ. Kedu ife ndị ọ ga-abụ mmadụ na-eme ọmalụ na ọ na-eme alụ? Nwaanyị idina nwaanyị bịa bụ alụ. Abọshọn ma igbu mmadụ n'ụdị ọbụla bụ alụ. Idina nwunye mmadụ bụ alụ. And ihe ndị a nwere ike ime gịnị? Ime ibutela mmadụ ụchụ. Ọ na-egbuchiri gị ụzọ, na-akwachiri gị ụzọ, ị na-asị na mmadụ na-eme gị. Kedu ihe ọzọ nwere ike ibutere mmadụ ụchụ n'ụzọ ya? Ndị amoosu na-ebutere mmadụ ụchụ. Ndị akara ohere na-ebutere mmadụ ụchụ. Ndị ọgbọ gị, guys, fa na-akpọ ya bụ ndị ọgbọ n'uke, fa na-ebute ụchụ. Ndị ọgbọ n'uke bụ ndị ọgbọ gị bụ ndị ngwụrụ anwụ, mebi ndị gị na ha si ofe ebe wee bịa ngwụrụ anwụ, a na-achọ ka adọlụ gị, a na-fight by all means igbochi ụzọ gị. Ọfa ka a na-akpọ ndị ọgbọ n'uke. Fa nwere ike ibutere mmadụ ụchụ. Kedu ife ọzọ nwere ike ibutere mmadụ ụchụ? Ife ọzọ nwere ike ibute mmadụ ụchụ bụ ọ bụ na o nwee mmụọ dị na be nna gị, emere abandon, mmụọ ọdịnala dị na be nna gị, mebi na ngwuru be nna gị bụ ebe melụ ọdịnala, ma ọ na ebe esi wee nụta nne gị bụ ebe melụ ọdịnala ọfụma na mgbe gboo. Mana nke ikpeazụ a, onwezi onye na-echukwazi ya, onwezi onye na-echetazi mmụọ dị na ngwuru. Mmụọ ngwuru ji wee bụrụ odogwu na mgbe ochie. Onye ọbụla atọ na ọ gaba ụka. Mmụọ dị ụta nwere ike ime gịnị? Ibute ụchụ n'ezinụlọ na ngwuru ahụ. O nwere ike ibute ọnwụ ike, o nwere ike ibute nyanya, o nwere ike ibute ihe ọjọọ dị iche iche. Ihe ọzọ nwere ike ibutere mmadụ ụchụ bụ gịnị? Ndị mmiri na-akpọ mmadụ ụchụ. Ndị mmiri nwere ike ime nwata nwa agbọghọbịa ọ dịka nwaanyị 50 years, ma n'ile anya ọ bụ na nwata nwa agbọghọ nwekọpụ 20 something or 30. Ịfụ ya, ị na-asị ma nwa agbọghọbịa bụ ihe a ka onye amụcha n'ụmụaka. Ndị mmiri nwere ike ibutalụ nwoke ma nwaanyị. Ọ bụrụ naanị nwaanyị ka ndị mmiri na-enye nsogbu. Ndị mmiri na-ebutalụ ma nwoke ma nwaanyị ụchụ, ma ọ bụrụ na ime gịnị? If you fail to settle them. Settlement, alignment or appeasement. A na-esekwa na ndị na-ekwu okwu maka separation, maka na dibịa ma ọ pastọ ga-asị gị ka o separate gị from ndị mmiri gị, ya na ndị mmiri nke ya na-erikọkwa. Maka na onye ọbụla ya na ndị mmiri na-ada erikọ, ya akpọnwụ mmadụ gaa na mmiri ilu onye ahụ ọlụ. Ọ bụrụ na o separatiri ndị nke ya, nọ ndị nke ya mgbe ihe soli ya gaa na mmiri gaghị akpọ ọlụ gị ngọ.
ọ maka ndị a na-asị na na-eseparate ndị mmiri, ọ dịrọ possible. You align, you make peace with them, ka ha kwụsị ikwuchi gị ụzọ, ka a na-edozili gị ụzọ. That is, nke a bụ topic for another day. Mana ife na-ekwu bụ na ndị mmiri ga-agba gị ụchụ, and fa dị aghụghọ. Ndị mmiri dị aghụghọ, fasị n'ụzọ a ijidefa esi ụzọ ọzọ, ha nwere ike esi ụzọ fa ya esi chee nọ mmadụ na-eme gị, ịmarụ nọ ndị mmiri na-eme gị. Ife na-ekwu okwu ya bụ ife nwere ike ime na mmadụ na a ga-agba gị ụchụ, agba gị ụchụ, gbatọ ọ ga-agbatọ, ị na-ajụzi ma nke ga-apụrụ iche. E nwere ụchụ mmadụ na-agba mmadụ, mmadụ na-agba mmadụ ụchụ. Nke a bụ eziokwu. Nwere ndị na-agba mmadụ ụchụ. Mmadụ nwere ike ịgba gị ụchụ, iburu ụchụ na-akwụgharị, mana nke mmadụ ịgba gị ụchụ bụ ma ọ bụ na ị bụ ofeke na ị mara ife dị n'ụzọ gị, mezie ya, mmadụ agbanwo gị ụchụ. Mana ọ bụrụ na ị bụrụ ofeke na idozi gị ife dị n'ụzọ gị, mmadụ agha agbanwo gị ụchụ. Ọzọ dị ka ibi ya, ebe mmadụ na-esi ebutakarị kwa ụchụ bụ gịnị? Na mmekọ nwoke na nwaanyị, intercourse. Ebe ahụ ka mmadụ na-esi ajụọkwa negative energy. Onye ka o ji dị mkpa na onye ọbụla na-eme nke ọ na-eme, ọ mara onye ya na ya na-eme. Maka na ụmụkwa na onye arụ na-ada atọ ụtọ, mana gịnị, imebi ya ka o si agụ gị, ma ọ bụ na ifuru onye nke a ọ dịghị mma, ife onye nke ọ dịghị mma, ife onye nke ọ dịghị mma, mana ihe na-ekotere onwe gị ụchụ. So na ihe ndị a niile bụ ihe nwere ike ibutalụ mmadụ ụchụ n'ụzọ ya. Mgbe jụọ ka ị ga-esi wee ma na ụchụ dị n'ụzọ gị, ka ị ga-esi wee ma na ụchụ dị n'ụzọ gị bụ gịnị? Site n'afa ka ị ga-esi wee malụ, ụchụ dị n'ụzọ m, na-ekwu ihe bụ ihe butere ụchụ a. N'ọkwanụ ndị amoosu butere m ụchụ a, n'ọkwanụ ndị mmiri butere m ụchụ a, n'ọkwanụ mmụọ ọdịnala dị na be nna m, ma n'ikwu na m butere m ụchụ a, n'ọkwanụ arụsị dị na be nna m butere m ụchụ a, n'ọkwanụ ndị ọgbọnuke, ma n'ọkwanụ ndị akara oghere, ma n'ọkwanụ nke ya metere na mmekọ nwoke na nwaanyị. Ife a bụ gịnị? Mkpa ọ dị na onye ọbụla kpọrọ onwe ya onye Igbo, onye ọbụla kpọrọ onwe ya onye ọdịnala ga na-eme gịnị? Ị ga na-ajụ ese onwe gị, ị ga na-ajụ ese onwe gị, maka na many people na-aga ije mana fa marụ na ndụ fa adịrọzi. A lot of people nwere short life, and na these people nwere short life bụ na ha marọ duto na fa marọ dị na ha nwere short life. Nke mbụ, mana afa gwagodi gị na ị nwere short life, n'afa ya agwa gị ife a ya emenwu to cover that grief, that untimely death. Ifugo ihe a niile bụ mkpa na mmadụ ga na-eje na-ajụ ese ka ị mara ife dị n'ụzọ gị. Maka na ọ bụrụ na ukwu na-egbu gị mgbu, ije nwa paracetamol, ifuru na onwere isi, ọ ya bụ na ụchụ so gị nwere ike ọ bụrụ ụchụ mmụọ ọdịnala dị na be nna gị, mana ị nọ na-ekpe Holy Ghost fire against it. A na-asị gị o nwere ike ọ bụrụ na mmụọ ọdịnala dị be nna gị gbara gị ụchụ, mmadụ agbakwa gị ụchụ. Ọ bụrụ nke ndị pastọ gị fọrọ gị bụ na o nwere onye na-achụ gị, na o nwere onye gbara gị ụchụ. Mana ka m gwa gị, ọ bụrụ na nke mbụ na mbụ bụ na ha ya ebugodo ụzọ wee wepụ aka mmụọ na ndụ gị, mfe wepụ aka mmadụ. Mana ijere ka iwepụ aka mmadụ mana mmụọ nọ, ọ ya ekwe ime. Ya bụ gịnị? Onye ọbụla jụọ ese gị, ị mara ife dị n'ụzọ gị, malụ ife ọ ya bụ ime ka ịpụta ife. Maka na o nwekwana onye bụ ụchụ a na-anabata, o nwere onye bụ ụchụ a na-anabata. Ebe ọ bụ na iburu ụchụ ga ihe ị ga na-efesi bụ rejection, ọ ife ga na-efesi promise godu gị, at the end of the day ọ bụrụ failure, ihe nweta ya. Aka m bụkwa onye nke gị, Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Anyị na-agbakwa n'afa, na-arụkwa n'ọrụ dị iche iche n'ọdịnala Igbo. Ọ ya bụ na ị chọrọ ka agbaalụ gị afa, mana o nwere ajụjụ ị chọrọ ịjụ, ihe na-agbagwoju gị anya, nọmba ị ga-eji wee deelu m meseji na WhatsApp bụ 070 373 11663. Ngwa ka emesịa nụ.